onye managing director nyabụ amụrụ nlekọta ahụike Anambra State Health Insurance Agency ASHA Dr. Simeon Onyemaechi ekwugo na nyabụ otu ọrụ agency na ndị nke ji mkpụrụ ọgwụ wee na-enye ndị mmadụ ọgwụgwọ nọ n'ime obodo na-alụ ọrụ pụrụ iche iji wee kwụ na nyabụ amụma ike mmemme nke ebumnobi ya bụ ịkwagote ezi ọnọdụ ahụike ndị mmadụ nọ n'ime steeti a bụzi nke enwetazuru site na ịkwụ na onye na onye ọbụla nọ n'ime ya bụ nke nya bụ ike rutere aka ma bụrụkwazi ikikere bụ nke dịrị mmadụ. Dr. Onyemaechi bụ onye nke mere ka amata nke a n'ọkpụrụkpụ okwu bụ nke o kwuru na anya bụ ọgbakọ omekwa afọ nke 33 nke otu jikọtara ndị nke nọ n'ime obodo were mkpụrụ ọgwụ wee na-enye ndị mmadụ ọgwụgwọ nke ala anya bụ Naijiria ACPN na ngalaba steeti ya bụ Anambra chịkọbara. Onye nta aka anyị bụ Joseph Egbeọcha gara ebe ahụ ka o wetara gị etu nya bụ ọgbakọ si wee gaa. Onyemaechi n'okwu ya na ya bụ ọgbakọ kọwara n'ime ka ọnọdụ ahụike rute onye ọbụla aka n'ogogo dị iche iche na mba ụwa bụ ihe a na-elegara anya na enwere ike inweta ma ọ bụrụ na onye ọbụla eji okwu ya agba izu n'ọnọdụ ahụike nwee ike ịtụnye oke. Ọ gbakwunyere na ya bụ inweta ọnọdụ ahụike maka ọra mmadụ bụ nke achịa na-abagide na Anambra steeti bụ nke ga-eme na onye ọbụla n'ebe ọbụla nwere ike inweta ihe gbasara ahụike n'oge ọbụla na n'ebe ọbụla n'agbanyeghị ọnọdụ akụnụba onye ahụ. N'okwu ya na ya bụ mmemme ka onye isi oche ndị otu ọrụ ọkụ ọgwụ ahụ na steeti a bụ Pharmacist Henry Ilo kọwara na ya bụ ọgbakọnyere ohere iji kpaa nkata ma mara ka ọrụ achịa si aga na steeti a ya nakwa iji mara ụzọ kacha mma ndị otu ha na-akụ ọgwụ ga-esi donye ukwu iji hụ na ga-esi donye ukwu maka ọdịmma ndị nwere mkpa ahụike ndị debara aha ha n'otu achịa ọra mmadụ nakwa ndị niile bi na steeti a. Na mbụ n'okwu ya ka onye isi oche ya bụ ọgbakọ bụ Pharmacist Ikemodumodu nọrọ kọwaa na obere ego a na-ewepụta maka ọrụ ya nakwa enwetaghị nkụzi zuru oke maka ya bụ amụma ahụike n'ogogo steeti dị iche iche na Naịjirịa ya nakwa ihe iche aka mgbadere ndị mmadụ bụ ndị na-amanye aka n'akpa ha iji weta ego ha ji egote ọgwụ maka ahụike bụ ihe iche aka mgbadere ndị mmadụ na inweta ahụike ma kpozie oku ka enwee ndonye ukwu ga-eme ka ya bụ ihe ọgbata uhie bụrụ nke ewetara ụsụsa nye. Ụfọdụ ndị bịara ya bụ ọgbakọ gụnyere onye jibokwa onye isi oche nke otu ndị ọrụ ọkụ ọgwụ ahụ na steeti a bụ Pharmacist Uche Akpakama, onye ode akwụkwọ ndị otu Pharmaceutical Society of Nigeria ngalaba Anambra steeti bụ Pharmacist Onyeka Obidiegwu ya nakwa onye ji ọkwa Fellow nke otu Pharmaceutical Society of Nigeria Pharmacist Ifeanyi Okeke kọwara n'ime ka ndị ọrụ ọkụ ọgwụ sonye n'amụma nakwa ọrụ achịa ji na steeti a ga-enye aka hụ na ọrụ ha bụ nke na-aga n'iru na-emetụtawanye ọnọdụ ahụike ndị mmadụ ka ọ kacha mma. Onye ji ọkwa National Chairman nke ya bụ otu ndị ọrụ ọkụ ọgwụ bụ Pharmacist Adewale Oladigbolu bụ onye anọchitere anya ya na ya bụ mmemme site n'aka onye ji ọkwa National Financial Secretary nke ya bụ otu Pharmacist Ọbịageli Ikwu. Ya bụ ọgbakọ bụ nke nwere isiokwu dịka ụzọ kacha mma a ga-eji mee ka ọrụ ndị ọrụ ọkụ ọgwụ gbasawanye ma hụ na ọnọdụ ahụike zutere onye ọbụla aka. Site n'Ọka, abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.